ndị ntorobịa karịrị narị abụọ n'ọnụọgụ bụ ụmụafọ Ọka bụ ndị nyegoro nkwado n'ịmụ ọrụ aka dịgasị iche iche maọbụ nye ha agụmakwụkwọ n'efu site n'obiọma otu jikọrọ ndị Ọka akpọrọ Ọka Union nọ na United States of America nakwa Canada. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na ndị Ichie Hall Ụmụdịọka Village Ọka ka ndị ritere ere sitere na ogbe 33 mejupụtara Ọka Community. Onye ụlọ anyị bụ Kenechukwu Chukwudị wetara akụkọ a n'uju. Iji wee benata oke ọchịchọ na arụrụmana dị iche iche ndị ntorobịa na-akpa n'obodo Ọka anya nakwazi okirikiri ya ka otu jikọtara ndị Ọka bi na mba United States of America na Canada a maara dịka Ọka Union USA na Canada enyego onye ịgụ akwụkwọ n'efu nyegara ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ n'ime obodo Ọka ma malitekwazịa ọzụzụ ịmụ ọrụ aka dịgasị iche iche maka ndị ọzọ. N'okwu o kwuru ya bụ ihe mmemme ka onye President General nke ya bụ otu Dr. Anayo Nwobum kwuru na ebumnobi ya bụ ihe mmemme bụzi iji wee fụ na ndị ntorobịa nke Ọka bụ ndị nke na-achụta ego iji wee nwee ike na-echi azụ ma gụọ akwụkwọ na itinye ụtụ nke ya. Ka otu onye so na otu ahụ bụ Maazị Delem Ileanya gwara ndị nke ritere unu n'ime ya ka ha bụrụ ndị ezi nnọchiteanya nke obodo a dịka ọ chetara ka mkpa ọ dị ịnabata agụmakwụkwọ ma bụrụkwazị nke ọ kọwara na ha ga-aga n'ihu na-akwado ha. Otu onye bụgoro onye President General nke ya bụ otu bụ Chief Ken Chinweze toro ya bụ otu maka ịkwalite ọnọdụ ndị ntorobịa ndị a ma kwuo na obodo ọbụla na-akụrụ afọ na ịkwalite ọnọdụ obibi ndụ ndị ntorobịa ya agaghị aga n'ihu. Ọtụtụ ndị nke ga-azụ ya bụ ndị nke a ga-enye ọzụzụ n'ọrụ aka bụ Maazị Ifeanyị Chukwu Chidekwe onye nke mara ka esi wee na-emepụta paint ya nakwazi Maazị Uche Chinwụba onye nke makwara ọrụ ejigasị osisi wee na-alụ nyere ndị nke a ga-enye ọzụzụ akụ ndụmọdụ ka ha gbaa mbọ were ogere akụkụ nke e nyere ha wee bara onwe ha uru ma chọta ihe afọ ga na-eri. Onye ndu ndị ntorobịa n'obodo Ọka bụ Maazị Ikechukwu Ezenwa kọwara ya bụ atụmatụ site n'aka otu jikọtara ndị Ọka bi na mba United States na Canada dịka nke a nabatara ma nyekwazi nkwenye na ọchịchị ọhụrụ nke ndị ntorobịa obodo Ọka kere ajụrụ ume iweghachite ihe ịga n'anya ya n'ime obodo akụ. Ọtụtụ ndị nke ritere uru ya bụ onye ịgụ akwụkwọ n'efu gụnyere Nwaada Chidebele Okechukwu onye nke nọ na ngalaba ọmụmụ radiography na Mahadum University of Benin ya na Maazị Kenechukwu Anago onye nke nọ na ngalaba ọmụmụ medicine nakwa surgery ma bụrụ nwata akwụkwọ na Chukwuemeka Odumegwu Chukwu University Igbarịamụ gosipụtara mmụ nnabata nyegara ya bụ otu ma mee ka ha mata na a ga-ewere ya bụ onye nyere ha kpọrọ mkpa. Ọtụtụ ndị nne na nna ụmụaka ha riterere na ihe onyinye a gụnyere Maazị Okwuchukwu Aniche ya na Maazị Samuel Ngene ndị nke gosipụtara mmụọ nnabata ha nyegara otu ahụ ya nakwazi nchekwube na amụma ihe mmemme ahụ ga-eweta ihe dị iche n'obodo Ọka gwakwazie nkwa na a na-enyocha ụmụaka ha iji wee hụ na ha mụtara ihe na ya bụ ọzụzụ bụ nke a ga-enye ha.